Afamobo Mrs. Monica Nwabeze onye Igbo Oraifite ife ji maa ma ọ bụ children mopo na-ekwusigo local gọọmenti nwatakịrị anụ nwe ebe a na-akpọnye m ya bụ n'iru n'igwe Oraifite onwe na nwatakịrị a kwuru na ya si akwa ukwu mkpọrọ ya gagharịcha Oraifite nwetara m anyị abịa akwa ukwu ebe ọ sị na ọha ebe a n'ọkwazi Ọnịcha mana anyị abụ onye Ọkịja so ọra na eze na-ege ntị ebe a nwatakịrị a ga-agwa na afa ya bụ na onye obodo ya ka anyị nwee ike ka mkpọnarụ ebe nna ya mgbakwuo afa gị kelee afa gị kwụsị okwu ike Chinyere onye nwa bụ ugwu nwa gịnị nwa bụ ukwu onye obodo ebe Ọkịja kwazi ọ bụ ọzọ Ọnịcha ọ gị na ma ọmị gị bi gbagaba ebe a ka mmeta esi na afa gị bụ gịnị Chinyere onye nwa bụ ukwu Chinyere nwa bụ ukwu kelee afa mama gị Kala onye nwa bụ ukwu kelee afa papa gị Ugochukwu onye nwa bụ ukwu papa na mama wa nọ ndụ so gụ na mmadụ bi gụ na anti ya ka relation ya ka gụ na-esi metụta nwanne papa gị kelee obodo unu bi iwe onye ebe kelee ogbe gị na Ọkịja Umuọgwụ ebe ahụ gụ na anti ya bi ime obodo ọhụụ kelee obodo na ife a Ọnịcha ka unu bi nsogbu adịghị ebezi na akwa mụ nwa chude mọpụ m akwa na ube nna gị onwe ife ya emeghị ihe aba n'aka ndị ọjọọ onwe m